Anne. Anne. Oke nwadana. Ọ ga-abalị gị. Ọ ga-abalị gị. Anne irogo ya bụ iro. Irogo ya bụ iro. Ego ndị Ogbanje. Onye ọ bịa bịa ka ị wetara. Well, what am I going to get on? Morgan, good enough again. I die. You're one in a ride down. Eh? You try to be better. You try to be. You do that, and I don't. Where is a woman or one? Yeah. A man on young war, we would like a man. They don't know Nanya. Unada for no almost. Almost we had a wound, kill you at that evil. I'll go meet with. Young man, we won't go over that a pallet. He was a man. Look what then. No good. Okay. I don't know about the about it. Kana mungana. Anyị si na ọ ga-adolo anyị na mma dolo unu ngana na mma. Kene ezumezu ngana. Kene ọra ngana. Kene arọbụnagụ. Anyị si anyị kenere ngana. Abi, you amazing one. You know the. You make the one. You do have a road. I don't know. All the young